ime nwa adopt or adoption is not the culture and tradition of ndị Igbo, either the culture of Africa. Ya bụ ihe nabatara abata na be anyị. Ọ bụrụ na ị mere nwa adopt, hụchaa ntị ọfụma, si ihe ị nwere ike imedowe n'ụwa a ka ndị ichie be nna gị mata nwa abụ. Nke mbụ bụ na ị ga-esube nwa ha alụ, kpụchaa alụ ya alụ, ma tinyekwa ya aka n'ọkwa ndị ichie. Mata amata na nwa ọbụla ị mere adopt na ọma mkpa nata ọfọ ngwuru gị nke dị ka ibe ya, na ọ bụrụ na ichie eze eruele ngwuru gị, ya bụ nwa ama participate or partaking n'echichi ichie eze nke obodo gị. Maka gịnị? Nke mbụ na ọ bụrụ ọbara gị. Nke ịbụa, ọ bụrụ ya lineage, ịda ya relation. Nke ịtọ, amara onye bụ nne ya maọbụ nna ya. Ọnya kpatara na ya bụ nwatakịrị na-enidi ka etinye ya aka n'ọkwa ndị ichie nke obodo ka mmụọ na mmadụ nwee ike ịmata onye ọ bụ. Ime adopt bụ ihe ndị ọcha webapụtara na be anyị, na ihe a na-akpọ motherless baby, ebe ndị nne na nna adịrọ. Ọnya kpatara na ọtụtụ ihe dị iche iche bidoro ime na be anyị, maka na ọ na-abụ ndị ọcha fete ha na-agwa anyị nwa si anyị na ọ na-aka mma ofu nwoke ofu nwaanyị. Ọnya kpatara irue tata ọtụtụ ụmụ nwaanyị anụghị di ahasazi ebe nne na nna ha mata buru gbuo. O nwere ka ndị Igbo anyị, ndị nna nna anyị ha si were emeso ihe gbasatara ngwuru amụtaghị nwa. Ndị Igbo anaghị eme nwa adopt. Ọ bụrụ na nwoke bi na ngwuru amụtaghị nwa, nke mbụ bụ na ọ na-eje n'ime nyocha ka ọ mata ebe mmiri nọ wee bịa obiri ụbọgụ, mata na ya bụ ihe esi n'aka ya maọbụ na osi n'aka nwunye ya. Nke ịbụa, a na-eje n'afa ka a mara na ya bụ ihe ọ bụ ihe ọ katara n'akara aka ụwa ya oge ọ na-abịa ụwa ya. Ọ bụrụ na ya bụ ihe si n'aka nke nwoke, a ga-eme omenala wee hafee nwaanyị ọkpa n'ezi ka o nwee ike ije tụtara ime wee hachie ngwuru ahụ ka ama nna aghara ishi. Nke dị ka ibe ya bụ na ọ bụrụ na ụmụnne ya nke nwoke ekweghị ka ha ji ekuchi nke nwaanyị. N'aka nke ịbụa, ọ bụrụ na ya bụ ihe si n'aka nke nwoke, a ga-emekwa ofu omenala ahụ. Ọ bụrụ na o si n'aka nke nwaanyị, a ga-emekwa ya bụ ofu omenala. Mana ọ bụrụ na mmadụ na-abụọ na ha agbadago na age, a na-eje jenụta nwaanyị nke ịbụa. Anụta nwaanyị nke ịbụa, a na-ahasi mmanya ihe n'ana iji wee gwa ana si na nwunye anyị na ya ahafeela ya ọkpa n'ezi ka o nwee ike ije mee gịnị, mụtawa nwa ka ama nna aghara ishi. Nke na-esote ya bụ na ụmụ niile ha amụtara abụrụgo the parcel and part of that family, na ndị ichie amatago onye nwe nwa ahụ, na-ebinyego ha aka n'ọkwa ndị ichie, na have the full entitled i participate n'ihe ọbụla a na-eme n'obodo, ma n'ọgbakọ ụmụnna ma n'echichi obodo. Ụdị a ka ndị Igbo si wee dowe ya n'ọdịnala na omenala Igbo. Ndị Igbo anaghị ego nwa. Ndị Igbo na-alaghị ka ha mee gịnị, ka ha nụọ ụbara nwaanyị. Ọ ga-abụ ọ bụrụ na onye nke amụtaghị ya nwa, onye a amụtara ya nwa. Onye kpatara ndị Igbo ji were eme gịnị, anụ ụbara nwaanyị. Ama na nkụzi a na nkọwapụta na o doro gị anya. Nwanne m, si ihe nwere ike imedowe bụ ife ozi a kara arụ tụsara ya ụmụnna anyị. Ọnwa ajụjụ maọbụ ebumnobi, ọ ga-amasị m ka idere ya n'ozi edemede. Aka m bụ nwanne gị bụ Maazị UC. Sonyesiere m ike n'ihe na-eme na my YouTube page. Tinye m akara subscribe ma banyere m igwe ozi gị oge ọbụla m wejere ife ozi ka ị nwee ike ije gere ya. Ụmụnne m ndị Igbo, ana m asị ndewonu.